The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba enyi. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, oneme kasi. Omarunga basi. Ona kakasi ebube dike ibe ikekwe wani manaria achaluko dike clear the road for Musabi. Step aside for the game changer. Onya nekwu maki aputago. Onwarunga basi, ona piakasi. Ebube dike, iwe ikekwe. Wani manaria, achaluko dike. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba enyi. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba enyi. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Oshiri jibwa, mawushine. Ogandoga, ikene bube dike. We know they carry last year. As a blue one on Elani. Wani manaria, achaluko dike. Big Smoke, stop. Chief, nna ya goro n'udo onye isi nzọrọ ọzọ ụbara ọ retaya ka etukwu retaya osote ya bụ onye ji flag kịta Chief Sir Patrick Ndụbụakụ Ibere akụ nne ichie eze bụbukwu ọra n'ọrụ ukwu ọjị na ọkụkọ ka a na-eje ihe ji na ọkụkọ ọ bụ ka ahụ jekwe ka onye isi Ibere akụ nne o mere ibe niile anyị eje ka ọ chapụra ị na-enenezi ikpere eze emenite sekretrị ikpere ọdịdịbe mmadụ nna ya ego ojukwu onye isi ọzara ọ na-aga nna medelu okoye ikpere ogbe nwa abụọ akụrụ ụlọ ọnọdụ enyi eze chituwere ugo medelu na-agba n'ubi agba n'ọgụ ka a na-akpọrọ eke nke ị na-emekwa dịka onye moto gbanara gbaa uhie ọ dịgarụ Chinakụ eze ama ama Ojukwu
Ichi Alex, akụsi na ji nwanne m ahụzikwara nga. Ana m ochie. Ex Ichi ya. Ife adịgo. Onye si na ọzọ ọzọrọ abụọ ọzọ. Ọnwa n'ụtụtụ ya chie n'ehihie. Ịkpọkwara na akwụnyere ọkụrụ nsọzi mgbe ị mere ya. Nze na ọzọ ụba n'okenye welikwazi ya na ịma ha na-ene gị na-asị nsị anọ ibe anyị. Maka ọrụ na oche amaka ọrụ. Maka ọrụ na oke oje ebe ndị ikwere nọ na mgbada. Si maka ọrụ ya oche. Ya mkpụkpụ bụ ebube dibịa. Barakwenu. Nze na ọzọ barakwezuenu. Biko ka ikpe na-ekpere. Ịdị mma Jizọs, ịdị mma onye nwe m, ịdị mma eze ebube na ịdị mma, ịdị mma, ịdị mma Jizọs, ịdị mma onye nwe m, ịdị mma eze ebube na ịdị mma. Kpọọ ya Chineke dị mma, kpọrọ ya onye obiọma. Chineke nnapụrụ m ife niile. Anyị bụ ndụ nze na ọzọ ụbana ada n'ụkwụ gị n'oge ehihie a wee na-ayọ gị mgbaghara maka nke anyị mee wee megide gị, ma nke anyị ma nke anyị ya ma ka ị gbaghara anyị, sachaa anyị ka anyị wee dị mma ịkwụ n'iru gị. Anyị ma na ya agbaghara anyị kwere na ịgbaghakwugo anyị wee na-ayọzi gị biko nna ka ị bịa nọnyere anyị na echimọzọ nke ụbọchị tata. Anyị abịago ma agba nke izizi n'ụtụtụ, anyị emezigo agba nke izizi n'ụtụtụ site na nnukwu ehi anyị bịarụ wee mee ya omedo etu anyị si eme. Wee bụ na kịta ka anyị bịaziri ka anyị mezie mmemme dịka mkpube okpu ọzọ ya nchigha ọzọ ka ha wee soro na nze na ọzọ ụbana society nke ọrụ ukwu kingdom. Anyị wee na-asị nna biko ị ga-anọnyere anyị, chekwaba anyị, duba anyị. Ọ kachasị ndị niile na-abịanụ maka echimọzọ a ka ichekwaba afa ebe ọbụla ha si abịa, ichekwaba afa ka a ga-enweghị ibe mkpọbụ ụkwụ ọbụla, mmerụ ahụ ọbụla, ha wee nwee ike ruo na be anyị. Oge ha ga-anọzi wee na ka ha na-ruwe na be ya dị iche iche. Ife ndị a ka anyị nọ ya ekwe n'ihe mere n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-ayọzi gị ụmụaka a ga-echi ọzọ tata, a ga-ekpughe okwu. Anyị na-ayọ Chineke na okpu anyị ekpughe ha agaghị ha ọkụ ọbụla, na ha ga-echiki ya nka, na ha ga-ezeki ya nka. Na ife niile ndị ajọ mmadụ, ndị ajọ mmụọ, okpu anyị ekpughe ha tata ka na-achụ ha ajọ mmụọ na ajọ mmadụ n'afa Jizọs. Nnekwo ka anyị nọ ndị ụmụada, ndị ụmụnna, ndị niile, ndị ọrụ ukwu ebe ọbụla onye si wee bịa, anyị na-ayọ nchekwa gị n'isi ha n'afa Jizọs. Anyị wee na-asị ka ị bịazie gọzie ife niile a ga-eme, ma nri anyị eri, ma mmanya anyị aṅụṅụ, ife niile a onye rie ya ka o rite ndụ, rite ahụ isi ike n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Surely goodness and mercy shall follow us all the days of our life, and we shall dwell in the house of the Lord forever and ever. Amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Na ka anyị mee ọjị wee gbadoro bujerie ọjị. Ibujerie Okay, okay, one. No. Na-emedo onye nne
Oje omenito. Ilu kwere igwe. Na-ebue Akpata eku, ụgbọ akpata eku. Ọkwọ. n'afọ na Mmụọ nsọ amen. Chineke ga-eburu ife niile eze na-emesịrị ọgụ eji nwachi wee na-ekele gị na ndụ na-arụsi ike nchekwa nke ị na-echekwaba anyị ọkachasị nze na ọzọ ụbara wee na-asị nara ekele wee na-ayọgo n'ụbọchị taata asịkwa na ọkụ agị nwata na-agaghị elewu ya maka na mmara nna ya kwụsịrị ya mgbe na-asị na ọzọ ụmụnne eji ichi tata ana m asịkwa na ha ezeghị ya nka na-asịkwa na asị na ọzọ ụbara na ha ezekọba ọzọ ha nka si na ndị niile bịara n'ụbọchị tata ha bịara ọfụma ha ya anakwa ọfụma anyị so na mmiri ya mmanwụ anyị ha nwa bịara achagbu anyị onwe na-asị a na-agbagbu ndị niile ibiri ndị ezigbo ndụ na ụbana agbarata na njem n'ọzọ ụbana enwe na-asị na ejiri na anaghị atị ya tata ndụ tata ahụ isi ike n'aha Kraịst onye nwe anyị ọ na-medoro nwa Ezi ụbara. Onye na-afa ezi ụbana ana m akpọpụ Chineke ebe ọ pụrụ iche na mmemme ọma nze na ọzọ ụbana na-eme. Ana m enye ekele ebe ọ pụrụ iche unu apụrụ na ife ọma amaka mmiri ezowugharị ya nwachawugharị ebe niile dị jụụ obi aṅụrị dị ya anyị wee na-ayụ ya biko ụmụaka anyị echigo ọzọ tata baya ezeke ya nka na-ayọ nze na ọzọ ụbana aga n'iru pụrụ iche ọ ga-adakwasị unu na-ayọ ebe ọ pụrụ iche na ọ ga-enye anyị ogologo ndụ nye anyị arụ isi ike nye anyị nru nye anyị nkere nye anyị ọmụmụ nwoke nye anyị ọmụmụ nwanyị Chineke dị ebube biko anyị ọrụkwenye ga-emere anyị n'afa Kraịst onye nwe eji m ọjị n'aka n'afọ anyị ukwere igwe were ekwukwa na-ayọ Chukwu ka ọfọzori bụ ibi ele elu were na-ayọkwa Chukwu ụmụaka anyị eji ọzọ taa na fa ga-ezekanye ya nka ndị nna ha na-achọ itinye ha n'ọzọ ya ezekakwu nke ha nka anyị gbara ezeri ya ezere eri mgbe anyị bidoro ụfọdụ n'ime anyị ezekaghị ya nka ma na-ezere na-aga anyị wee na-ekele Chukwu ka ụbọchị a si wee dị taa ọ ife anyị ma bụrụ ife egwu wee na-ayọkwa ndị niile bịara ọzọ ka ụkwụ ha ji wee ya na-ana ya aka ka ha ji wee bịa nwa wee na-asị na onye tọọ ji a ọtata
ndụtata ahụ ike n'owu ka Chukwu gọziere ya ọjà n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. When I say people come here, you might go see what they like. I think all the Barcelona's over there making. I'm going to go and this. Must be there because they are on the way. There's ways like the and those are ya na afọ ọrụ ukwu wee na-atụ ọ ga-adị ụlọ anyị mma ọ ga-adịrị anyị mma na Eke, ọ ga-adịrị anyị mma na Oye, ọ ga-adịrị anyị mma na Afọ, ọ ga-adịrị anyị mma na Nkwọ. Anyị ya ejebe ụlọ anyị ya azọpụrụ anyị wee na-akpọ anụ ụbana ya bịa n'ọjị anyị ji anyị wee na-akpọ anụ ọrụ ukwu bịa n'ọjị na-akpọ mmụọ na-emere ụbana ihe ha bịa n'ọjị ife niile na-emere ife ụbana ihe ha bịa n'ọjị ndị ụfụrụ ụbana n'anya bịanụ n'ọjị ndị abụ ukwe ha na-abịa bịanụ n'ọjị ma unu maa na ahịa ha achụ unu achụ kama na unu ji aka unu gbọwara wee na-achụ anyị wee na-asị na-ekwe na ife anyị bịa tata bụ echimọzọ mme ife ndị nna nna anyị ha hapụrụ anyị wee na-akpọ ndị mbụ na ndị egede ndị ichie ukwu na ichie nta ka unu bịaba n'oyibo unu hapụrụ anyị ka anyị na-eme wee na-asị biko ndị a na-eji ọzọ tata ụmụaka a ya echi ọfụma chike ya nka zeka ya nka ndị ajọ mma ya abụ ha ndị ajọ mmadụ ya abụ ha abụọ n'ihu ha ya ebute mma abụọ n'azụ ha ya ebute mma egbue n'aka nri ha ya ebute mma egbue n'aka ekpe ha ya ebute mma anyị wee na-ekwu na mmanụ ya aka na ọkụ ha ya esi ụlọ ya ekpughe ha okwu ha ya ekpughe ha tata ebe ọbụla ha nọ ma ndị na-agụ akwụkwọ ma ndị na-azụ ahịa bụ ife ọzọ ife ọma ife ọma ka anyị na-enweta n'afọ Jizọs anyị wee na-ayọ na ife niile ha ya enye anyị n'ụbọchị taata omekwo nke ya akọ ha n'afọ Jizọs anyị wee na-ayọ ndị nze na ọzọ ụbana ogologo ndụ na-arụ isi ike anyị anwụzi ọnwụ nwụkwo azụkọ isi ọnụobi anyị na-ekwunu maka ndị otu anyị ndị nze na ọzọ ụbana Chineke kpọọlụ anyị ma na Chineke anabatago ha n'ebe ọ na-edobe ndị ọfụ n'anya n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị wee na-asị ka Chineke bịazie gọzie onye ọbụla nọ ebe a ife niile anyị ga-eri ka anyị rie ya ka ọ zụọ anụ na mkpụrụ obi n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ichie Ebubukwuọra Teddy Ebubukwuọra ọ gara aka Rienu, nwanụ, ụmụ unu zụọ ụlọ. Ikwere Chineke ndụ. Biko, site na ntụziaka onye isi anyị bụ eze Ichie Ebubukwuọra wee baa m aka ka ikpere ekpere n'isi mmanya Chineke bi n'elu ọkọdụ a na-akpụ n'ala anyị ekene gị maka ọmarịcha ụbọchị nke taata nke ikele nye anyị ọ bụwa maara na anyị ya anọkọ ebe a taata wee mee ya wee bụrụ ihe bịara na mmezu anyị wee dịka ekele ịma mma na isi ala niile dịrị gị ezi onye nwe anyị anyị wee na-akpọkuru n'ụbọchị nke taata na mmemme echimọzọ nke a anyị na-eme taata na ezinụlọ be ndị be Romanus eze abụrụ nne anyị wee na-asị Chineke ka ị gbadata n'ozuzu oke ka ị bịa ka ime ka mmemme niile a ga-eme ebe a taata ka ha
nka bụrụ ihe ga-abịa na ndị aga na ntụziaka nke gị bụ nna anyị wee na-ayọ ọzọ ụmụaka a ga-echi ọzọ ata ata ha ga-eji ime ka ha zeta ọzọ a nka anyị nwa bụ ndị si ebe dị iche iche wee bịa ụkwụ anyị ji bịa mara mma mana nke anyị ga-eji na ya ama mma karịa anyị wee na-asị Chukwu bịakwa mmanya nyala anyị mmanya ka ị ṅụọ ya ka anyị tukebezie na-ebezi ebere n'isi wee na-asị onye ọbụla ṅụrụ mmanya maọbụ onye aṅụghị anụ onye ọbụla anyị aṅụta ahụike anyị aṅụta ọdịmma anyị aṅụta agamnihu mana na nchịkọta ihe niile ka o welu ndụ wee chọọ anyị mma n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Obi chiri echi obi adama nke ịbụa nke ụba n'ọrụ ugwu a na-asụ ya nnọọ ọ na-aba abụ ụzọ ebe okwu abụ ike ebe abịa a na-enwe obodo eme ededebe akụ ikwere egbe aka ya n'iru aka ya n'azụ ọ na-aba abụ ụzọ ebe okwu abụ ike ebe abịa obi chiri echi obi adama nke ịbụa Honorable Emeka Ododieme, the elected chairman of Assembly for Anambra State. Ọ̀nà ànọ̀chídẹ́dẹ́ anya mfààní Assembly Igbo na Abuja. Ededebe akọ. Ọbara polisi wee bịa. Ededebe akọ nwanne m. Ife kwuru ka a na-eme obi chiri echi obi adama nke ịbụa the emeritus chairman of Ọhaneze Ndị Igbo na Anambra Steeti Chiọrụ Ugwu dobe gbago ọka na-eje Abuja Ugochukwu bịa nna medoru oche na-anọ ọkadụ na Abamechi idebe niile Ikwere Akụsinachukwu Sachi Chikendo Adome Zorozovana question. Ọdịnigwe mmadụ oge akara aka erugo anyị ji ohere a wee na-ekene nnukwute onye isi anyị bụ Nnanyelugo Remi Udo nke na-ezu ike ebe ọ nọ mana uche dị ya eziokwu anyị na-ekene Ichie Eze bụ Ukwuọra onye isi emume obi anyị jide ebube ekene ndị isi nze niile nọ n'ebe a bụ ọzọ kasị ọzọ Mbana echi niile ka a ga-echitọpụ ụmụ ha onye isi ka uche ehi dị n'ihe anyị na ụmụaka bụ ụmụaka ụbana ụmụaka ụmụ nwata kwọcha aka eze abụrụ nne emere nyocha ka agba dị iche iche ka ama na ha ya aba n'ọkwa ọzọ ụbana ọrụ ukwu emesie nchọpụta anyị chọpụta wee gosi na ha ncha niile tozuru etozu ibuni n'ọkwa ọzọ n'ụbọchị tata. Ekele dịrị Chineke. Wee na-ayọ onye isi nze ka ọ ga-abụzi akọwapụtasịrị ha ihe ọzọ anyị na-asọ ka e nwee ike ichi ha ọzọ. Nze na ọzọ bara kwenu. Nze na ọzọ bara kwezuenu. Biko kịta ime ruo ngwere ọmụmụ o wee bụrụ na ife anyị ji maka ya bịa ka anyị na-achọ mme kịta
sekretrị ekwugo nyochasịa ha ọfụma nke a na-akpọ skrin wee bụ na ha tozuru nso na nze na ọzọ ụbana andị na nnyocha enyochara ha na ha bụ ụmụ ụbana mana n'agbanyeghị na-enyocha ha maka ọ bụrụ anyị niile nọ oge enyocha ha m na-akpọ ndị Obi Adamadi sekọndụ ka ọ gụgharịghị iwu nze na ọzọ ụbana ibe ha ga-eme na ibe ọya ha mee ha ama na ha elu uzuene na-analụkwa ha okwu na ha etozi na nze na ọzọ ụbana ya nyanwa ka m na-achọ ka m kpọlitie Obi chiri echi Obi Adama nke ịbọ ka o nwee ike ọ bụrụ na ọ gwasịzi afọ akụwarịghị iwu nze na ọzọ ụbana ọ bụrụ na ọkadụ ha obu na ha ya edobe nwunye anyị eme gịnị anyị agawa n'ihu anyị ekpughere ha okwu mana ọ bụrụ na ha enelezie na ọya ekwe ha o nwere ife omerụ anyị ewerie nne biri ha anyị alawa n'onwe ibe ọzọ so Obi Adamadi sekọnd nzere ọzọ ụbana kwenu nzere ọzọ ụbana kwenu kwezuonu Adama ụmụada kwenu kwezuonu osisi ọchara onye ntoruru anyị kere assignment enyere m very simple ihe o ji wee dị simple na sekretrị si na-enyochasị anya mana ọ bụrụ na nso nyocha ekwere na nze anyị eguzi ụdị isi a mana ebe m eso kọnfam ha na nsorozie kọnfam ha mana emesie tata echisie ya ọzọ odobe ka isi anyị na isi ndị nze na ọzọ maka nke a anyị eji ejebe gaa nze na ọzọ apụgo na gaa anyị ụfọdụ mgbe m lụrụ mmadụ na ọ pụta na bie ọ pụta ụtụtụ o welite ọjị gọọ ya ndị mbụ ndị egede ndị ichie anarị ọjị o nweghị ihe ọ pụrụ ya so na nwanne m nwoke ọgwụgwọ ka ị pụrụ ya dị anyị na-amụ ya amụ na ọ bụ okpuru ọya abaghị isi afọ na tenshọn dịghị na mana ọ ga-etozu relax ya n'ọya abaghị isi ihe anyị na-agwa unu tata unu esigo n'okolo na-abara nze na ọzọ unu ama nọzi n'oche azụ ọyikwere ka unu na-echi ebe ọbụla unu na-eje obu ọzọ n'isi unu etozugo iji ji na ọkụkọ wee na nri unu etozugo iti ugoro a unu etozugo ịgba eriri ọka o nwere nke anyị na-eti n'ọka ndị ikwere unu etozugo ya mana nke unu kpụrụ na ya nụ bụ ọkwa ife ije bịa palọ ịhụsị ịlụzo okpuru anyị jee ebe a tangod na-edere okwu Ezugo anyị tụ ụtakwa ya na bịa palọ pịa Ezugo anyị akansụlụ ọzọ niile a ibidokwa n'isi ihe mere eme nze na ọzọ ahụ ejekwa n'ihe mmadụ ije n'ihe mmadụ ọsọ ya bụrụ ihe ọzọ ọsọ ya bụrụ nwaanyị nke mmadụ ije ha anyị ewerukwa okwu ibidokwa n'isi anyị nọ n'anya ihe nji wee hapụ ma ndị mma yiri akwa ma ndị ehihie n'ọba ịba ka ị na-efere okoro ọbịa ka i wee nwee ike baa na nze ọnya tata anyị baa na nze ịfụrụ nke ahụ anyị ahapụzi ya ọnya ka m na-agwa ya ka m na-agwa ya na tata unu etozugo na ebe ọbụla ụbara na-eme ihe ebe ọbụla a na-eme ihe n'ọrụ ukwu unu etinye okpu ọzọ wee na-eje
maka ọ bụrụ na etu mba last week ịmara ọ na-abụ unu bata agụbalụ m unu ọkpata oriso sebe sega ọsịna onwere ego inwere ego ji eji ọzọ ọbala ụbịa mbọ ori nke mmadụ ụbịa mbọ bịa na-eri nkiye ụbịa nkọ ndị nze jere ihe ụbịa nkọ sụgharịba ha n'azụ ụbịa nkọ mma ga-erikwa ọrụ ya ụbịa nkọ ọzọba ndị nze ụbịa nkọ anyị wee gụasịarị ya kpere ihe na ọkpata oriso esere sega ọsịna onwere ego inwere ego ji eji ọzọ ọbala ụbịa nkọ ụmụada anyị ụbịa nkọ na-anụkwu ya ụbịa nkọ bido tata gara ụbịa nkọ afọ na-alụ okolo ụbịa nkọ anya na ndị nze ụbịa nkọ abịa ihe m na-eme ụbịa nkọ na-akwere iwu ụbịa nkọ dịka ndị nze ụbịa nkọ anya kọọ na ọkpata oriso sebe siga ọsịla onwere ego inwere ego eji ọzọ ụbana ụbịa nkọ ụbịa mgbagwo biko na Adama biko ọla mmadụ kwenu ndebe mmadụ kwenu anyị Igbo kwetuenu aha kịta ka sekretrị wee zie maikrofon wee jejuwa ha unu kpọtalụ zụbana ọrụ ugwu nke unu mee dịka ndị na-aba n'ọzọ Ikwere ọ bụghị ha nọ okwu onye okwenye nwa mee gụba onye ka afa gị Chukwu nọ nso eze abụrụ nna si na ọ ga-ekwu ya mee gụọrụ na ya aka nwayọ ọzọ ọgọm na-eze abụrụ nne kwuru na ọ ya ekwu ya eme maka na etu esi egolu ya o nwere ihe obi gwara ya ebe ọ gwara ya na echi ekwughe ha ya okwu a anyasị ọkpụchapụ isi ya ome ihe dị ya maka na ọ bụ ụdị isi ndị ozuzo n'ọzọ ji aga so kịta agụtanyere ha wee kwuo na ọya ekwe anyị ga-apụtazi n'ụka ụfọdụ ndị anyị chekwuwere wee si ebe ya sị ya nnọọ onye isi nze onye mbụ a ga-ebubo okwu bụ Chukwu nọ nso eze abụrụ nne ọzọ Ikwere ka a ga-echie o wee sị na ihe ya ga-aza bụ Ikwere Chineche ndụ ebidokwara ha nkwụ Ikwere Chineche biko ọda dịka ihe a gwara ga-agwa na ndị ụzụ ụbana adọgwọ n'ime aka ekpe adịghị n'obi adịghị eji nwaanyị gbago ma ọ gbada agbada na ị ga-akwụwa aka gị ọtọ ọ kwesị na ikwere n'ihi ya na-enye onye isi ebe ọ bụ na ikwere ndị niile na-ebe agbara witness ikwere ịkwụwa aka ọtọ n'ihi ya ana m enye onye isi ụbana okpu a ka o kpunye gị n'isi biko n'ike nke anụ ụbana nze na ọzọ ụbana nyere m anụ m ekpughe Chukwu nọ nso eze abụrụ nne okpu a ma ọ bụ okpu Ikwere ka ọchịcha bido na-agaba ọ ga na-azazi bụ Ikwere Chineche ndụ a na-ekpughe gị okwu a n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ
Ikwere Chineke mbụ. Ikwere Chineke mbụ. Ndị nwere ụmụazị a, ndị ụmụazị a sekwekwasị ala. Ndị nwere ụmụazị a. Ọ ga-enwe onye ọbụla ejiri ọzọ ya bụ ọzọ Ikwere, ọ ga-enwe ihe eji akwa ndụ Ikwere, ihe eji agba ndị chiri ọzọ ya ka anyị chọọ ya mma. Ọ ji abụ ajọ mmụọ bụ ya nwa ajọ mmadụ bụ ya ọzọ owuru ya aka. Ịnyatọzikwa ya n'ebe ị ṅụrụ nkwụ. ebe a na-ajụ ya mma ọ na-ajụ ya kịta bụ ka ewu ihe a na-ewu ihe a bụ ihe eji ama ndị Ikwere. So ebe ọ bụla o jere wee pụta onye bụrụ ya na-amata n'Ikwere kachasị na be anyị na n'ebe ọzọ ya ka ihe eji na-eje ma Abuja ma ebe ọbụla ị na-eje abụghị anya. So ọ bụrụ na mee ka isi jee mma aja ịlọta na-ewu irigo ibe a ibe gịnị onye ọbụla ejiri ọzọ kachasị ọzọ Ikwere ọ ga-ejizi aka na-ekwe maka na ịmaka etu esi apịtọsị ọpụta ọpịtọsị ọbịa kele ego mba onye bịazịa nkeri elu na ebe ọ ga-eji n'aka onye ejizi aka nkịtị wee na-achụ ajọ mmụọ na-etu ajọ mmadụ ka ajọ mmụọ fụọ ya n'agha. Ihe a ga-echi bụ ọzọ Ikwere. Mr. Ọzọnna Eze abụrụ nne. O wee sị na ihe a ga-aza bụ Ikwere onye hika nne Obiribie. Ikwere onye hika nne Obiribie. Ịtụrụ onwe gị Chineke analụkwa gọzie a na-agwazi gị o nwere ibe a rụrụ gị aka na anyị bụ ego ọkụ a ụdị isi anyị bụ ihe si na apụta ihe si na apụta ilu onwe gị ugwu dịka njem ọdụ ụkpana ihe a gwara gị ka njụ agha ajụjụ ihe a gwara gị n'ije si na apụta ọ ga-ekwe anyị wee na-asị dịka ọ si bụrụ mmadụ nke Chineke na tata na ị ga-aba na nze na ọdụ ụkpana anyị na-enye ekene ndị niile bụ ndị bịara abịa na-agbakwa osegharị ọdị obere ebe ọ bụla Igwe ndị ya etinyezi aka n'ife ọma n'ife Chukwu chọrọ. Ana m enye onye isi nze na ọdụ ụkpana ana m enye ya ogbu a ka o kunye gị n'akwa Jizọs. Ọ bụrụ na eposi ya okwu ma agba efesi efesi n'aka ma agba egwu ndị abịaziri ịfụ ahụ wee mmanụ ebe eziokwu. Biko Ọgọnna Eze abụrụ nne ịbụ na tata ihe niile agwarụ anyị nụsịrị ya onye ọbụla nụrụ ya ndụ niile nọ ebe a ma ndụ na-asị Ibadan bịa ma ndụ si ebe dị iche iche ha nụsịrị ihe niile a o wee bụrụ na tata a na-ekpube gị okwu a anyị akpọzighị Ọgọnna maọbụ nke a na-akpọ gị n'Ibadan mmekwu nke ahụ ebe a Ezugo ka ndị Ibadan na-akpọ ya mmekwu ya bụzi Ezugo na tata bụ onye hike nne obiri na biya n'ọrụ ugwu ọkpọ n'ọrụ ugwu maka o meghị onye zara ya n'ọrụ ugwu enweghị Ikwere onye hike nne obiri di ya n'ọrụ ugwu o wee bụrụ na anyị na-ekpube gị okwu a wee na-agwa Chineke nna ihe ekpukwu ya nka iwere ekwu ihe okwu a iru ya Ibadan ihe abụ na ọ bụrụ na iji bụ batiketi enweta ego bụrụ na iji bụ pikọp na-enweta ego ọ turela na-ebutezi ya n'aha Jizọs ogbe elu ndụ nze na ọdụ
ụbana mgbe mụ na-ekwu ego okwu a n'afa nna na nwa na mmụọ nsọ dịka anyị chọọ ya mma ite ihe ebe ọ na-edi iche na ndị ọzọ maka nke a bụ ọzọ ikwere ndị ụlọ na-abụtago na ha na-eme ọ bụghị ọzọ ikwere ka ha jiri ebube Ogonobi ikwere ogonobi nnọọ anyị asacha ogbu ebi asacha ikwere ogonobi n'oge ebe o siri gba nwunye nwoke ebe ya ọ bụ ụdị nke ụmụ nwanyị ọ bụgodo mụmanyụ ma nwanne nwe ọ pụta ọya aba awụrụgo iwe were nke a gọzie ya maka ngọzi ka ya na-enye dịkịta ngọzi maka ịdụgo asọ dụka ezigbo isi ikwu na tata ka ị ga-asọ ezigbo asọ so lee ya kịta onye dịka nne obiribie Adama ọ sị na asịrị anyị aka ka igosi etu esi abụ ụbịa ọ gbasizi ụbịa ọbịa ka na-eji nzere ọzọ mma ga-egosi etu esi ya na-ekele ndị mmadụ ya ịpụtago onye nze nwayọọ ọ bata otu oke kịta ikwere Chineke ndụ ịbịa onye nze nne ya anya n'ihu ndedo ya n'ihu ma ikwere Chineke ndụ ikwere akụnne ichie ebubukwu ikwere onye ike nne n'ama nna na nwa ichie ebubukwu Papa sie onye isi nja papa sie egwu wetara ekele ọdịnihu a gbaala nọrọkwadoro ala biko onye isi nja nzere ozu ụbara kwenu kwetunu o rukwala n'ọtụ mmụọ ịmara ọha bụ onye ekwuru okwu ozugbo ọzabasị ụbara anyị ga-agba na ha etozukwara ya maka enwere ike ihe ndị ọzọ ha na-eme ọbụla amasị ọ bụrụ na onye obere mperi onye ike nne Chineke ndụ ọ na-abụ onye anabatachara anya n'onu anya ma na obi adịkwa ya mma mara na frens ga-akwadorie ihe etu anyị si eme nke a bụ iji wee ma na obi dị gị mma unu ga-ewepụta onye ga-ekene ndị nze na ọzọ ọ bụrụ na unu kenesie ka e wee dị afọ unu n'akwụkwọ anyị edi ihe free of charge ọ bụghị ihe free of charge ị ga-eme donation ime nke nnukwu edi afa gị n'ihu ime nke obere edi afa gị n'azụ onye bụ n'ime onye ibu ụzọ egologo ụzọ toro oke so na atụrụ m anya maka afọ ịza akwa ewe onye hika nne ọ tọgbọrọ na bie tata ka anyị ama ndọrọndọrọ ụbara hika nne ọhịa ka anyị nọ enego m anya for your friends egwuregwu ka izu ọgụ bụ ọgwụ a sọpọtụ aha gị anyị ewegorịta afọ unu ọ dị n'elu
nnukwu ama ezara ịbara edebe n'akwụkwọ ọkpọ laịn ịtọ na ịma na ọya adị na ana ana ike na zọọ malite unu ya ha ahụ ka o si ata o bukara nwa onye ka a ga-enye Chineche Ndo ọkwa yi mana na frens ha nọzi eche ka ha sọpọtụ si n'ọzọ ịgbara ekene mọ si n'ọzọ ịgbara kwesịrị ịkọ ebibi asaa nyere mụ na nwanne ụlọ ya na-eme na aga n'anya mụ na nwanne nwoke anyị na-eme donation sum of 30,000 naira. Aí na cozinha nunca fui o dia da macarrão. Una buona pizza. C'è del finale ruba. C'è ora. Chineche Ndo, mega gobleku. Kai kanne. Odire na bie. Unu ga fuko bo. Hey. Bo be lobi, bo lobi toto. Toto. Iberu lobi. Unu ya buzi ti besi aga. Unu na bo chirosi pele na bo. Chineche Ndo na manye moto nyeri kanne. Ikele. Ọkwa na azụ ọkpa na anị. Ọba seri n'ọba. Anyị na-ekele obi Adama nye ka ị na-eme. Igwe eze. Ndị Chineche na ndị ọrụ ugbo. Chineche Ndo inweta Chiọra. Chineche Ndo. Chineche Ndo abụrụ ebe ọ na-ebe Chineche Ndo eze abụrụ mgbe. Ọdịnife. Nna merere ọdịni. Omenife. Nna merere. Chineche Ndo na nwanne ya nwoke onye rika nne. Anyị na-ekele unu na-asị unu daarụnụ. Ife ọya abụọ. A na-agbasi aka, a na-agbasi aka. Ọ na-aga n'anya ya. Ife na-aga n'anya ya. Nzere ọzọ. Nzere ọzọ ụgbana ka anyị nọ n'elu ya. Nzere ọzọ bụ nna ya. Ikwere na-abụ ka anyị chiri taa echi agba nke bụ nọ. Ụmụaka ba ike esiwere anyị. Onye dịka nne, gbari aka, gaa iru. Anyị na-ekele ndị ikwere, ndị nze na ọzọ ụgbana. Onye dịka nne. Anyị na-ekele unu. Onye dịka nne. Ife ekwuru ka a na-eme. Onye dịka nne si malụkwọ na ndị uche nọ na mgbakọta ebe a. Chineche Ndo. Ndị uche nọkwa na mgbakọta ebe a. Obi Adama Descendant. Isi ara ka ihe okwu. Nkwa ọkụ o mere. Ọ bịara ndozi na ọzọ ụbụrụ. Ọkụ o mere. Onye dịka nne. Chineche Ndo. Anyị ekelego. Onye emere ife a. Ọ ka esi eme. Emere iwe wee daba. Ife na-aga n'anya ya. Ndị chiri ọzọ ikwele na-anazi aka. Ọ na-ana aka. Ọka. Ndị nwunye kwere na ka ha see foto. Ndị nwunye Akụzinachukwu na Chineche Ife adịgo. Ọgbọnye gị ife a chọrọ ka onye. Bupụta na ogologo oche na-abọ ka e wee dọba ihe oriri. Onwe ka ọ ya dị ọ ya adịghị. Unu ga-afụ na nze na ọzọ ụbana zuru ka eme. Ọkụ o mere. Anyị kelere unu. Akụ si na Chukwu. Ikwere ọrụ ukwu.
Carry the money jack, make cash no bitter. Carry my baby now, if I need $1, that's why I will tell us. If I belero, I'm money doctor, look like Central Lagos. If the money too much, I go finish up for pillows. Pull up with my in-laws, money is good. Ladies and gentlemen, how much is money? I talk
You
Thank you.